ụtụtụ ọmanụ ụmụ ọdịnala Igbo. Chieke efewekwanụ. Share the link, invite your friends and well-wishers to join us n'oge akara aka, n'oge awa nke eziokwu, nke ọ bụ mụnwa bụ Ogbuefi EZE-ANA Ugochi tubelu na-anọ n'isi ya n'oge a. Anyị nọ n'oge ọdịnala evangelism. Anyị na-agbasa ozi ọdịnala wee na-agwa ndị mmadụ ihe ha kwesịrị ịma gbasara ọdịnala Igbo, na-agwazi ndị mmadụ ka anata na back to their root. Na ọ bụrụ ndị bịara abịa ga-akọwa history about ọdịnala Igbo, na onye ọbụla bụ onye Igbo kwesịrị ịjụ ese mara ihe o kwesịrị ime, marakwanụ ihe gbasara etu ọdịnala be nna ya si wee dị. Anyị na-ekwu gbasara ọdịnala Igbo, adị m ekwu maka omenala, maka na omenala bụ dị na mba dị iche iche. Den ọ gwara ka ndị ụfọdụ omenala ụfọdụ adịrọ mma, maka ihi na nke a bụ iwu nke mmadụ emebere n'obodo dị iche iche. Mana ihe anyị na-ekwu maka ya bụ ọdịnala. Ọdịnala bụ iwu nke akọ na uche, bụ iwu ọkpụtọrọkpụ nke Chukwu Okike nyere mmadụ. Ịghọtara ya? Agwara m gị na ọdịnala bụ the 10 commandments. Ọ na-awụ iwu ọdịnala. Ịghọtara ya? Iwu based na love your neighbor as you love yourself. Whatever you don't like for others to do to you, don't do it to others. Onye bụ iwu ọdịnala. Ọ na-abụ ekwuo 10 commandments. Obi ndị mmadụ agbana na n'iwu ndị ụka, ọ bụrụ eziokwu. Dịka m na-esi agwa gị, 10 commandments bụ iwu ọdịnala, iwu nke Chukwu Okike o nyere mmadụ, is a template. Ihe mmadụ kwesịrị ịmata na etu o si wee tụọ aja ka ndị mmadụ si na-ebi ndụ bitiwe mmadụ na ime ka enwe harmony. Ọ ihe Chukwu Okike tụrụ anya n'aka mmadụ. 10 commandments ị na-afụ ekwuru na akwụkwọ agba ochie. Agba ochie bụ book edelu thousands of years before even the arrival of even Jesus ndị ụka ọbịa. Ịghọtara ya? Ọ bụ ihe mere a na-akpọ na BC, before Christ, while the account of New Testament is AD, after the death of Christ. Ịghọtara ya? So ọ ka ịghọta ihe dị iche. So iwu a bụ iwu enyere onye ọbụla bụ mmadụ na-eku ume n'elu ụwa dum. Anọ ịbata na iwu a dịkwa n'okpukpere niile n'elu ụwa. Ndị ụfọdụ nwere ike ịkpọ ha ihe sọrọ ha, but ilisi ya to iwu ịfụ na iwu a bụ ofu. So share the link, anyị nwee ike wee bata na nkụzi anyị ji maka ịbịa n'ụbọchị taa. Nkụzi anyị ji maka ịbata n'ụbọchị taa bụ a life-changing one, a topic that will really change your life for good. If you don't like what is happening in your life, listen to today's message and apply it. Believe in me, something tangible will start to happen in your life. It will even scare you that this blessing, is it only for you? Yes. But you must do the needful. That needful, we ensure equality. Share the link. Invite your friends to join. Can from the horse's mouth. If you don't like what is happening in your life right now, Mobuni Sonandena na contemplate taking their lives.
Listen to this message because you don't have to. What you don't know is only a mystery to you and not to all. Share the link. I can tell you, you are the creator. You have the capacity to create what you like, what you want to be happening in your life. Your problem is undermining your spiritual strength. Ihe nchọga mmenụ ụbọchị tata wụ ka mmepe ya anya ịmara ihe kwesịrị ịma. Maka na ignorant is a disease. The greatest thing that can happen to any human being here on earth is ignorant. Being clueless of how things work. That is why God Hosea 4:6 says, my people are suffering. Mark the word, suffering. Because of lack of knowledge and vision. So issue why is better about here Basalo Hosea 4:6 and Matthew 6 from 31 to 33. Nyaka ijibia. Makana si n'unu ga-amara eziokwu ahụ and eziokwu ahụ ga-eme ka unu megene pụọ n'uru. You are slave. You are being slave because you don't know the truth. You don't know the message. Onye can let the bandage fall. No ga awe nke eziokwu. Aka mbụkwa onye nke gị Ogbuefi EZE-ANA Ugochi tubelu na oraifite. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu na temple. Anyị na-agba afa mmiri emi lụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry. Bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. N'ụbọchị tata bụ eke, asị m na eke ya eketara anyị ihe ọma ma kepụrụ anyị ihe ọjọọ. Asị m na akakaka ya amaghị na jijiji ya amaghị. Asị m onye echeche ihe ọjọọ ya eme anyị ya ma onwe ya. Asị m na anyị ga-adị ka echi maka na echi adị agwụ agwụ. Asị m ihe ọma dị n'elu ya dara anyị na ọdịnala ya pụrụ anyị omekwa were anya ha wee fụ. Maka na adịghị ka ibe ọ na-agụ akwa, ọ na-agbawa obi. Asị na anyị ga na-alụ ka ọkọ na-eri ka elefant maka na nwa eze bụ eze. Asị m na ụbọchị ihe na-aga okporo ụzọ na ụkwụ anyị apụ anyị ama. Onwegoro ka o si pụọ anyị ama na anyị ejecharata maka na ọkọ na-akpacha n'ajọ ọfịa ma na-abụ onye nwe ya. Asị na ife ọma ga-emere nwoke mere nwaanyị. Asị m onye si na akwa ya ma achara mpama ya bara nke ya. Asị m osisi fụrụ anyị na-atụ ufere na ufere ya mapụ ya ọnụ. Asị m na igbo n'ihu na anyị ga-ebute mma, anyị gboo n'azụ na anyị ga-ebute mma, igbo n'aka nri na anyị ga-ebute mma, igbo n'aka ịba ebute mma. Asị m onye si na ife anyị na-eme ama enwe isi were isi onye atị ihe anyị na-eme wee nwe isi. Ise aka m bụkwa onye nke gị Ogbuefi EZE-ANA Ugochi tubelu na oraifite. Ọ bụrụ na o nwere ajụjụ ọbụla ị nwere na nkụzi m ma akụzi taa ma ọ bụ nkụzi nkụzigoro n'ọdịnala Igbo, ije na my YouTube channel Ogbuefi EZE-ANA Ugochi tubelu na oraifite. Anyị enebaga anya na more than 400 lectures. Anyị bidoro na year 2020. Yes. So anyị enebaga ọtụtụ ihe anya. Fat nwere anything ọbụla bụ ihe wụ ya challenging. Inwe ike wee na-aga through my messages. You will find a solution. Ka bụ ihe kwesịrị ịma. Ọ bụrụ na ịfọ chọrọ ka agbaala gị afa mmiri emi ma ọ bụrụ ọrụ mmụọ ma ọ bụrụ nwere ihe na-agbagwoju anya n'ọdịnala Igbo ịchọrọ ịjụta, send alụ message na WhatsApp 08057837672 08057837672 or my WhatsApp number. You can drop voice notes. Once I'm online, I will be able to respond accordingly. Then, ọkwa dị mkpa before I bana topic anyị bịa taa. Ke topic anyị bịa? Topic anyị bịa taa bụ what you must do to escape from poverty.
what you must do Kioma will be the Mevelig. Oh, well, because it was some number the age boy. We're gonna come down. I'm sorry for that little distraction. Ihe na-akọwa bụ na tata bụ nnukwu ụbọchị na isiokwu anyị bụ ihe ị kwesịrị ime. Ihe ị kwesịrị ime ka ịma the cause of poverty, the causes of poverty, and what you must do to escape from poverty. That is the topic. And then nwere ndị eji maka ha wee sị m dọ ihe agaghị akụzi taa. Yes. Ozi bịara nnọọ ihe ka mma akụzi taa maka ihe na o nwere ọtụ ndị mmadụ na-akụ ụta as we speak. O nwere ọtụ ndị mmadụ na-contemplate si ka ha je kwuo ụdọ ka ha je gbuo onwe ha. Wee na-achọ ịgwa gị maka ndị na-etu a ka mgbe ozi ya dara asị m na ọnya ka mma akụzi gị nwa na the greatest crime and the greatest thing that can happen to any human spirit or can happen to you, the greatest bad thing in the to your health, to your existence as a human being is taking your life. If you know even the eye, your exterior eyes, before what you are going to face, so the jackal will weapon. Here, a batch also, eh? Oko as Oko Aganaki, and not have been Johnson, and where can they be Johnson? That show you the most crime. Don't ever, for any reason, contemplate taking your life. That is the worst crime that you can commit here on earth. You know what I go? Down fear in your next reincarnation, eh? You can say, or go up with Jesus and do call the Ube. One hour for a matter for. So, what we are be at all is not an option. Yes. Taking your life. It's obtainable that you are tired of your entire existence. You understand? So, here now to the entire creation book that you need to be withdrawn in existence. And once you are withdrawn, I want to have pass your natural judgment. If you no ga karage mma fa to nwere onye amaghị ụdọ ma yi oguto to ya na mmiri ka gị mma. And what you will do to redeem that, to wipe away ntaramahụhụ soja bụ ọtọrọ email for the so huge. So ke of ma then if we have issue kwai then no gwa dị mkpa anyị kwesịrị ịma before anyị gabara nkụzi taa bụ echefukwana na Ugochi tụbọrọ na temple o nwere aja anyị na-achụ kwa ọnwa ọbụla. Aja ahụ anyị kpọrọ 14 days rituals. Anyị na-eme 14 days ritual ọnwa ọbụla. Nke ọnwa June a ga-ebidokwa na June 6th last year for 14 days. And that 14 days achụcha aja n'ụtụtụ. Aja mbụ n'elu, aja ịpụta ihe, aja eji edu ude, aja imeghe ọnụ ụzọ. Achụcha aja agbuzi ebulu wee mee saraka. Ndị mmadụ ga-esi orusi Igbo bịakwa anụ ga-erikwa ṅụọ ọka isi eme kwa ọnwa ọbụla. So ọ bụrụ na ị chọrọ ka ị sonyere anyị na aja ọtụtụ ndị mmadụ ebukubego dịka anyị si gwa gị na o nwere ndị bukugoro for the next 1 year. So ọ bụrụ na ị chọrọ isonye na ya, ihe ị ga-eme bụ chat ya m na WhatsApp 08057837672. Forward your 3 prayer requests. Then you made donation on token to the account created for it.
Now, token in a send the bo ego a year. I got the edge at Sunabaja. Yana ego agaji where got our here where my Saraka. Upon the mother Naja was sound which to one at the Puriqua Mangua. It's a go Naja, okay, was ya invited. And my check on a distance in the barrier. No room wine I don't go to go on a temple. Makana all more cobble. Onwere ihe ọ na-asọ ma iwu onye Igbo ma ọ na-eburu onye Igbo ma iwu onye tribe, you are welcome. And this is the barrier. Ngozi Chukwu adara akpa oke. Ngozi Chukwu achọrọ kwa ịma distance ebe ị nọ. Ịghọtara ya? Enwere ihe dị ka ịkpa oke. N'ihi na ebe dị anya does not prevent anything. Because n'ọlụ anya na distance in the barrier. Etu anwa mmadụ nwere ike isi je rụọ ọrụ ọjọọ n'isi gị. And that ọrụ ọjọọ achọrọ ịma distance ebe ị nọ. It will take effect. Etu aka mmadụ ga-esikwa je rụọ ọrụ ọma n'isi gị. No matter ebe ọ bụla ị nọ, it will still take effect. Ịghọtara ya? Mana ya problem a na-enwe n'ụwa kịta bụ na ọtụtụ ndị mmadụ, because na ha dị clueless and they are the one causing their own problem. They limit themselves. Or sometimes for them has not possible. So all why now a temple, distance is the barrier. So each is where I will before 50. Before I come on you, I just want to know about family. And distance is not a barrier. I need your details, your full name, your son name, your town name, your mother's name, your mother's maiden name. That's the surname of your mother people. And town is not a money. Or in their kind of the will point it more bed nigga bed naggy. Well, you have here again, make a shade of money. After consulting the medium, after spiritual lab. Ije na akwụkwọ Samuel 28 ihe agụta ebe Paul jelu ka o jije ka ọzọ ọtụ afa. Ịghọtara ya? We are calling the spirit of Samuel. We make our story for another day. So brought aka afa dị bala. Onye na-agbara gị akwụ gbatara gị ezigbo afa. To solve your problem, I go very close. So come on, this so quiet. I Macabia. Sorry. I Macabia no watch table. The causes of poverty. And he can make you wear Manahonamo Ido Obiam. Ido Obanya, Emia Obanya. Obanya womb Burubo. Oh, I don't know, but I would hide it. Nyono nyere ha. No nwere ha na-agba ogbe. That is the clan. A na-atụkọta ihe a na-enye ụdị ndị dị etu a. Ndị a na-akpọ na ogbe na-enye ha. Anya ndị ogbenye. So mgbe ihe siwere mmadụ ike to the extent na onye a enwere ike iriwu nri ọnụ. Na onye a enwere ike ipewu his or her own bills. Ihe ọ pụtara na onye afford go within the category of ogbenye. Yes. Nya ka anyị bịa taa ka anyị dọwa okwu agba. Gwa gị ihe nwere ike the possible causes of such. Ihe nwere ike imegide mmadụ ọ banyezie n'ọnọdụ nke na ọ kpatawuru ihe oriri. Yes. Nke mbụgodo what you know. 1. Bụ na Chukwu okike kechara ihe niile o kere, sị na ihe niile o kere dị mma. Nke abụọ, na Chukwu okike kechara ihe niile o kere eke. Wee gwa ha to go na Genesis 1:27. Gaanụ n'ụwa, dominate ya nụ, merie nụ, ruruo nụ, chịanụ isi n'etiti ihe niile e kere eke.
then mụbakwanu procreate ya kebe na ihe maka na ụlọ abụrụgo ndị okike. All now the mandate given to man on earth. Then he got onwe gị bụ, are you really ruling your world? Are you really creating, being creative? Yes, creative I must say muta being create you create so many things. Including yes, you are given the power. Now Genesis 1:27. Ị ga-afụ ebe ọ gwara gị gbasa ụma merikwa n'ụwa, subdue the earth and rule. You are the master. That is the man that given to you. Now, if you are not on the steering seat, if you are not in charge of this mandate given to you, then it means that something is wrong somewhere. Oh, yeah, what they wrong somewhere? Can I actually find out today? Can you come me anya? Are you standing aright? For you to be in a position to enjoy all the goodies of life, you must stand aright. Never you for any reason comparing yourself with others, thinking that evil pay, because you see some people doing evil. To you, it seems they are succeeding. Therefore, you want to emulate them. You want to behave like them. Forgetting that chi abutu, destiny differs, karma differs. You know that? Example, in where you can afford in the mother, I wouldn't want Bobia, or you're not a scale. Now, Lute ego, only can work for a moto, only go for a lord, you know, only can live an expensive life. And the one on Waggy, Dika, or in the Jariana, a chalky building to our navy. Without knowing, no, now I know I can ask, I need your money building door. Sorry, only after we do a pro job and cook and or come out. Only can go on Waggy, a kai joma mamma. Kai joma when no any natural or the physique. Yes, sick young. Mana ijoma. Now be in contact with rich guys. In fact, as we speak, now account teach man we can millions of naira then account here. Ndị mmadụ na-emeri ọgọ. Ndị na-alụrụ iwu na na-alụrụ iwu, ndị na-ebi SUV a na-ebinye. You wonder. Therefore, you want to join. Now let me tell you what you don't know about life. If your mind you are looking at have a good destiny, that is on a state of harvesting goodies of life, maybe because of what she have done in the previous earth life. Maybe he did not reap the good fruit of the what he did in the previous earth life. That is good. Maybe he's about to start reaping the goodies of life he saw in the previous earth life before she passed on. She did not live long enough to reap the fruit of her labor. Now, in this present earth life, that is the time of reaping. So she started well, reaping all the goodies. Goodies are coming. Man, I feel na woka na feel na you then you want to know by the side when they kid say although guys not because no na rules. Yes, on our rules, but I can tell you, no go no the rules. No go no be the legitimate business. No go follow the career, yeah. Be a good life. Those goodies of life will still come. Look at her. Because nature have already ordained it to bless her, that millions will run into her account, that she will not lack. But it's unfortunate that all is be done at the wrong footing.
ọ dịzie gị ka ọ dat wrong ihe ọjọọ ahụ ọ na-eme na-akwụ ya ụgwọ. Ọ bụrụ eziokwu isi na-asị gị nwere onwe ka nke ya wee ma mma, ka ya wee nwee shape, ka ya wee nwee everything, gaa Byron's. O nwere ike ndị gara abịa n'ebe na-abụrụ ndị gara anara nke iji echi ịlụcha aka erefa dị rie ka agbụsị aka ant mfe ada enwere ike ijikwa ume ihe a na-eme gba agha ọsọ abịa ịghọtara ya. So ifuru ihe dị na ya so esi na ka ime ka ya maka na o nwere the wheel of fate, the karma, understand, that is flowing back. She is living in grace of the previous earth life. But if she continue living a wrong life, time will come when those grace will lapse, and she will start reaping the bad things she's sowing now. That is why some will tell you that he was doing well before, and all of a sudden, I'm hearing a stop. The same thing with the guys. When you keep a guy, you see the begin a menka, money begin a menka, ne boutique. After all, they had more learned. After all, they had more intelligent. You see, you may a guy name. One day, was why you see, you may be name. The one day kill, only couple business again millions of naira. They can't walk. You might hear because of that. Yes, in the spiritual realm, aside the brother, millions of naira will enter your account at that point in time. Because that time is a blessing matter for the spiritual. What you saw is real. You go and read the Galatians 6:7. God can never be mocked. The universe have not blessed you. Time to celebrate have not. It's not yet time. And that millions, for that millions, even I can acquire Omeruaka. Come on, you Luaka. Ofonye, Muesinako, Ofonye, put you seize that money. Yes. Muesinako, Ofonye, business, Chepam, Ega Meruaka, because it's not destined for you at that time. I can give more examples of how things work in this direction. So, no matter how I'm born in Aba, it can never come to fulfillment. You know, for whatever, and when you can agwagena, you homa the nose on you. Manihoma Merutegaka, Makana, the universe have not endorsed it. The forces of nature have not endorsed it. I want to get them with spiritual correction center of the goodies and the bad. Good, whatever good you are doing is being there, is going there. The bad you are doing is going there. The good you are doing is there, accumulating with other goodies in the spiritual connection center. The bad you are doing is there, accumulating with other bad in the spiritual connection center. Now, if it's time for the goodies to flow down back to you, the goodies will keep coming. See, when the spiritual connection center of goodies elapse, now, and time for you to start reaping the bad, the spiritual connection center of the bad will keep flowing back to you. And it will not change until those bad that is coming to you elapse. So that is what you're supposed to know about this I'm talking about. Now, since you know that no problem, the only way for you to change these things is for you to try to do the right thing. Sow good seed so that you will reap good seeds. Galatians 6:7. Then, today Genesis chapter 1 verses 27 and Matthew chapter 6 verses 31 to 33. That Genesis. Now, okay. I'm sorry for that discussion. Genesis chapter 1 verse 27 says, now, there you go as a human being to come on earth
to dominate, to rule, to enjoy, to have all the goodies of life. Even in Matthew 6:33, Matthew 6:33 says, na ihe ọma niile gị chọọ alaeze Chineke na ihe ọma niile dị ya nọ. Guys, live a good life. Na ihe ọma niile bụ ọchịchị obi gị will be added unto you. That is, whatever goodies you are looking for now will be yours if you live a good life. I can tell you, now whatever that is happening to you today is as a result of your previous earth life, or maybe what you did in this present earth life, or because of what you did 5, 10, 15, 20 years ago, that is flowing back to you as the originator. So what will you do? 1, create time for your spiritual exercise. Have time. That is the foundation of what you must do. Like me, I normally have time another time my phone will ring. Well, my phone is always on alarm. Once that time reach, the alarm will start. I will wake up. He face the east. I want to face east. More nature more career. Makana east you all one young on Yapata no Peledi Chiche. Now load their temple in the east. Woman 1980 Sinana. They face east. Makadon no one young Sabia. They don't joke with Anya. Why I can wake it up Macanya Munezeno. Ankoya, what to Anya Munezeno. Because the sun is the energizer. Now, eventually what has here, if you say that is Yama, Etumwasieme. And I can assure you, if you apply my principle, you will go far in life. I'm a living witness. It can go like year 2020 when I started. You will now see the rise. One of magic Indiana, one of Godiana. But it's important, Bona. Under 24 hours in well. Kelo time in a water for your spiritual exercise. 5, 10, 15, 20 minutes daily. Now, facing the east, you will also do Chacha Hogan. Make an altar in your room, then you can stay there, maybe live in a town. But it must keep time. All the men need is serious. Example, time. If you exact time, more few minutes before the time, they were saying serious. But I want to say I no time. A man he the so special. Ni wali kebi from wake from. So more they carry more. Over the bog if no more than what is it? Ruano gown you are a corner. That image we're gonna for 2 minutes. Alarm go. A man he hope that no more abidogona be gonna hand us all. Before we need time they have goes on my assemble. And what is important is life. If you will be able to always assemble more. My dear, okay, go see you. Only the ability. It is more here. We call on our Basalo Abraham, as an honor will be. We full more club and I want Agano. Or more than how more, Manos and Denim, all the Kunus Ebendiana, Waban non Nobim Kunus Wake. Bahanosly, Mudia Kuterhamri, Hamochamri. How I see a Mahi, if an annual Gosreha. Nanabata. Now by this time, now I been na wunye busaraga dime. If na uru obala mmadụ na mmụọ imekọ. So mgbe na mmụọ na aga na mmụọ na anọkọ, aga na agọziriri nke a oshi ọbanka. So yen na chekwado go etu ị ga-esi wee build communication with ụmụ mmụọ. And etu ị ga-esi wee make ihe bụ create a time. Oge go na ụmụ mmụọ ga-eji wee na anọ. Ka arụ ha agba. Time anwa debe ihe ọbụla ọsọ ya bụ na ọnya na-eme n'ụwa wụsịa. Je oge aka gị na ha karịa. Mgbe a gị na ha ga na-akarị enyochachago ahụ gị ịchọcha ahụ gị anwa ị nọrụzie ịkpọ kube ha ya ancestor kpọwa ha afa kpọwa ha bịa nọnyere gị n'oge a gị na ha ji anọkọ ịkpọtụcha ndị nna nna gị ha ituwe ha afa kenebe ndị njelu nke Chukwu ndị niile na-eri oke tata wee eke ndị niile na-eri oke na-eke kpọọ ha ncha niile ha bịawa mmụọ niile na-eso gị na ndị na-eso na ndị na-eso gị ndị mmụọ niile na-emere ihe na ndị na-emere gị ihe ndị na-eso na ndị na-eso kpọọ ha ncha bịawa ịkpọtụcha ya ezumezu anwa inwe nzu tụọrọ ha nzu inwe edo tụọ edo
inwekwa na ọjị wara ha ọjị, ọ bụrụ na ị nwere ọjị, ọ bụgoro nkwụ ọkụ n'ịnọ all over the world ebe nọọsụ nkwụ ọkụ ka ị nwere, you can use nkwụ ọkụ a, ọ bụgoro colored nkwụ ọkụ no problem, hot is hot. Ịtụọrọ ha nkwụ sị na ị na-enye ha nkwụ ka ike wee dị ha wee na-alụ ọrụ ha mee ka ị na-apụ ọkụ, tụsara ha nkwụ na anakpọm. Imechazi ihe anwa iyoo ha ihe ọbụla bụ ọchịchị obi gị, ịmara etu o si wee dịrị gị, kọsara ha. Ịkọsachara ha etu obi o si wee dị, ịgba nkịtị, ọ bụrụ akwụkwọ na ịkọsachara ha pụọ. Ime etu ịma na-eburu onye maka esi ayọ. Ije n'ihu nna gị, ọ na-abụ ije n'ihu nna akọsachara mma gị etu o si wee dịrị gị izuzukwa ozugbo? Mba, ịkọsachara mmadụ mmụọ ihe ma ọ bụ mmadụ ihe, ọkwa ị na-enwe ndidi ka ị mara ihe onye ahụ atụgharụ eripụla gị bak, ọkwa eziokwu? Etu a ka o kwesịrị ịdị gị na mmụọ n'ihu mmụọ gị. Ịkọtachara ha ihe ị chọrọ na etu isi chọọ ka ịpụta ihe na ihe niile ị chọrọ, gbazie nkịtị, jụọ ha kere ihe ha chọrọ ka ị mee, ịgba nkịtị. Nke a ka a na-akpọ quiet time or meditation time or quiet moment. Kpọọ ihe ọbụla ị chọrọ ịkpọ, mana mgbe anyị gba nkịtị, ibido practice m ihe a na-agwa gị, fụ na mgbe ahụ ị nwere mgbe ọ ya abụ ime ya, ị nwere ike ịnọrọ ebe ọ bụrụ na oche ka ị dabere, nwere ike ụlọ eburu gị, ụlọ a nwere ike ịbụ nwere ike last like 5 minutes, nwere ike ifu ihe dị ka vision. Ọ bụrụ na ọmụgwọ ọ na-enwe ihe a na-akpọ ya trance. Ihe ahụ anyị egosighị mgbe anwa, ọ bụrụ na ị lahụrụ ezigbo ụra, egosighị anaghị ya mgbe anwa, kebụ eziokwu. Ọ bụrụ na ọmụgwọ within days, weeks, ha ya esigba mmụta ọ ga-emeriri. Ọ na-adị more correct because na ị lahụbere ezigbo ụra, ya na nke nlọ dị iche, maka nlọ nwere ike lọọ nlọ dị si omena si ya ọ karịa, mana nke trance a because na mgbe anwa ị lahụrụ ụra miri emi, ọnụ ọjọọ si na ewezigara mee ka obi gị dịnite, ka egosighị ihe na-eme na at the other side of the world. So ma ọ bụrụ imechara etu a, ọ daghị n'obi, o nwere ihe a na-akpọ intuition perception, that is their inner being. A na-agwa gị okwu ma ọ nwere voice ma ọ mmụọ agwa gị, onwe na onwe ihe mana agwa gị na o nwere ihe nwere a na-akpọ clairvoyance and clairaudience. O nwere ndị na-afụ afụ, nwee ndị na-anụ anụ, nwee ndị with their intuition with their powerhouse. Now mgbe ihe abaji daa gị n'obi, o nwere ike sị gị na ihe ị na-emekọ na ide emetụ ya, ngwa gị mewe ya etu a, ngwa gị mewe ya etu a, ngwa gị mewe ya etu a, ka nwere onwe mma atụ. N'Ugochi tụbọrọ na temple, anyị na-alụ favor soap, ncha eji asa ụtụ na ncha favor. Anyị na-alụ favor powder, anyị na-alụ anointing oil, anyị na-alụ perfume, anyị na-alụ so many things. Mana nke bụ eziokwu na ụmụ ihe niile onwere nke m mụrụ ahụ. Ihe na-eme n'onwe na mụ na mmụọ nọrọ agwa m ha na ihe dị etu a, na o nwere ndị problem ndị mmadụ, kedu ihe ha ga-eme ka udo obi dị na ndị ọnọdụ ha dị etu a. Enwere m ike mgbe ahụ asị m ngwa jee ahịa, ngwa jee gota ihe dị etu a, gote ihe dị etu a, ngwa weta ihe dị etu a, ma weta ihe dị etu a, iruo ịnụọ ya anụọ, ịnụcha ya tinye na ihe dị etu a, tinye na ihe dị etu a. Onwe onye nwere ụdị mkpa dị etu a, nye ihe dị etu a, kwubieri ya okwu, tinye ya ọfọ na ọ ga-adị ile. Ịfụ na oge a bụ oge eji enweta inspiration. O nwere mgbe ya nọkọta etu asị m n'ihu mmụọ m dị etu dị na mụ ji emaghịrị urie. Ịfụ na ya, so mgbe ahụ awụ mgbe gị na mmụọ ji acha, mgbe ahụ ka ya bịa na-enye gị a na-akpọ inspiration. Ọ bụgoro ndị ọcha ịfụ na-edevelopụ science, most of them are not even Christian. Those science people, they are not, because how they believe in inspiration and they receive radiation. Oluwa n'oge ahụ ihe nwa ada ya n'obi tụ ihe alụ ihe ọya ma ndị ome ihe ọfifie. Ihe nweriri oge gị na mmụọ ji akpa nkata, oge a ka mmụọ ga-eji gwanụ gị ihe ịga ịnabere so n'afọ gwa gị. Ịtago ikwecha ihe azi ochi kiri ihe ị chọrọ ka ime, o wee sị nwa m na ebe ka ị wee du ude na ebe ị nọ ma ọ bụ nke anyị na-eme abụrụ ọnya ka eme ka ị doo ude, ngwa gị mee nke a, ngwa gị mee nke ọzọ. Gaa ka ị ga na-enwe mgbaziri and ị na-eme ihe afọ ifie, ị na-eme ihe afọ ifie and echefukwana ndụ nke mmụọ gị eji na-eti ebe na-atọ. A gwara anyị gịnị ka ị ga-eji, a na-achịkọwala gị eburu isiokwu anyị tata, Matthew 6:33 sị chọba a na eze eluigwe na ihe ọma niile dị na ya, na ihe ọbụla gwa mkpa gị ọ moto ụlọ ọ ihe ọma dị iche iche ọbụla will be added unto you. It then means that you first of all seek the spiritual aspect of man. Human being is divided into two: the core, the spirit, and the body, the physical body. Now, the spirit is the real man. Then look for the spiritual food of the spiritual you. Now, more than in making you to the afọ, hapụzie maka ihe mkpa gị. They will bring helper. Do you know, let me tell you one thing. Inwe ike chere na agba mbọ n'ike aka ga-asị mmadụ, mana ọmụmụ nwa gị na ya dị na mma, maka na gị na ụmụ mmụọ adịgo na mma. Ụmụ mmụọ ga-eje kpatụ mmadụ aka n'obi si ya mere onye na-etu ọgọ. Ịmasị speak now. O nwere ndị na-adachi eze ana ego on monthly, ọ bụrụ ọmụnwa gwara ha dachi ama ego,
mana o nwere ndị wee every month ọ na ha ga-akwụnye ụgwọ hard currency esi m gaba n'iru. Oke, ị mara mmemme anyị melụ na ọgwa gara aga, onwe ndị na-adachi ego, onwe onye ga-asị oke na ya chọrọ ka etu a na-eme mmemme a na ya na-eweta 50,000 esende 50,000 all over the world na-esende ego. Ọ mmụọ gị na ha so ga-eje eme ka ndị mmadụ na-emerụ ọgụ. Ọ mmụọ gị na ya ga-eso eme ka ihe ọbụla bụ ihe ị na-alụ ka ọ na-agazi. Ọ bụrụ na mmụọ etinyere ya aka, ọ sọkwa ya bụ na ọgụ ma mụkarịchara ọrụ mụkọcha ọrụ niile mara ife niile dọrọ ụwa ikwucha mmụọ aba ka enwere ebe ị na-eje. So ana m achọ ịgwa na cause of your problem is you. Yes, gị nwa na-ene m anya. Cause of your problem bụ na ị nwere time maka ụmụ mmụọ. Ị ma na o nwere mgbe ị ya anọgide gị na mmụọ dị na mma, mmụọ ga na-atụnye gị alụ ihe ị kwesịrị ime n'obi nna gị. O nwegoro mmụọ na-ebilite ka e nwee chi dị mma, maka na nke bụ eziokwu bụ na ọ bụrụ na mmụọ so gị na ezumezu mmụọ dị be nna gị akwadoro n'ihe ọbụla ihe eme, ị ma dị successful. Ọsọgoro na-asị na na-eje obodo oyibo ijebe na ibe gị na-eje ideche ebe anyị gbara aka nata. O nwere ndị mma n'obodo oyibo 10, 15, 20 years gba aka. Eweta mgbe anyị bido 14 day ritual, ọ na one boy kpọrọ m sị na ya n'obodo 15 years na ya bụ the only son and na ahụ adọrọ m ya na enwe okwu ego na ya nụgo obodo 15 nwe ihe ọnọdụ ebere onye a na-eme m. Wee jụwa mmụọ kere ihe ha ga-eme. Ha sị m aja m na-achụ for 14 days m na-achụ n'onwe m. Now mụ mee ya open ka ndị mmadụ na-esonye m na aja anwa na-aga esi na aja wee bulie ọtụtụ ndị mmadụ elu. Ihe m na-achụ ụsa aja, adị m agwọ ọgwụ, adị m emekwa oke ite. Ịbịa na be m ihe afọ oke ite, adị m emekwuru mmadụ, maka na ana m agwa na ọ bụrụ ọgwụ bụ the solution. Ị na-agwọ ọgwụ, ihe ọgwụ na-eme ngwa ihe ọgwụ mere. Ọgwụ bụ ị na spiritual shortcut ka ị na-achọ ka ị nweta ihe ị deserve. Therefore ihe step way on toes chọwa ụmụ bute ihe ga na-ebutere ihe no. Mana ana m achọ ịgwa na ịchọ ka ego gị dị steady and ka favor dị steady ka ị ka nkatọ ihe ị ga-eme. One, chukwa ihe gbasara chi gị, chukwa ihe gbasara ndị ichie ebe nna gị. Ọ bụrụ na o nwere nwaanyị bịara ije dị emewuru ma ọ na-emewuru nwa, ma ọ na o nwere ihe ọbụla na-agba ụta na-ebiri na ngwuru na-ekwu na ihe na-etu anyị mere na ọ ya adịwo nkwa na ọ ya adịrọkwa mma, ma ọ bụ na-aba akwa mere emebiri akwari ọmụmụ restore those things ya nwa, ka a ghara inwe mmụọ ọbụla na-agba stored na-asị na ihe emerie na ịmụrụ na naanị akwụkwọ ndị ụka ọbịa kwuru a ga-eji ajọ omume nke ndị bụ nna lụta generation ha nke ịnọ. O nwere ike onwe nwaanyị emewuru gboo, ọ bụrụ nna ha nwaanyị abịa ọ na-eri arịrị, maka na ọ bụrụ ka example, ọ bụrụ onye akwara ebe e nwere onye akwara akwa, onye ahụ akwara akwa ịma na ọ bụrụ na akwara ọrịa akwara ya akwa gbapụrụ egbe, ihe ọ pụtara na ọ narubere, ihe ọ pụtara na ọ ma eri nkaret pak ịmarọ. So mana mgbe ọbụla akwanyere ugwu ahụ na akwa gbapụrụ ihe egbe anwa ịma na-eduge so that ọ chọkwa ichigata nwe ike chigata. Mana ịkwụwa onye a na-eje ana ọ marị happy. Ọ bụrụ na ọgụnwa yes gụnwa na-ene m anyị ya dị happy na-akwụwara ọnụ ịtọ then family akwụwara ọnụ ịta na-asị na ka ọ dịrị ha mma. Ị ga na-eje na-enye complain na ndị akwa edizav completion o lekwa ife ha mere na akaji ha mere gị ịmarọ. Onye akpatara o ji agbajasị gị mmadụ imejọ mmadụ ga-eyi onye imejọ, ka onye ahụ kwụsị ịda ele complain na mmụọ, ka onye ahụ kwụsị ịda asị na ihe mere na ọ ya adịwo. Onye ahụ kwụsị anyị tiri ọfụ na obi adajugị ngozi abịa. For example, gị na mmadụ nwee kesi na polisi na-eme nọ kọntude kọndeji ọ na-abịakwa ọ na-emekwa na iwe je yotuo onye a gị na-enwe kesi ọ kwụsị ije polisi. Nke bụ eziokwu na kesi anwụgwọ nachara, maka ndị polisi ọnwụde na ha fro complainant kesi anwụọ na ọkwa eziokwu. Yes, etu a ka ị ga-esi wee je yotuo ụmụ mmụọ n'ebe nna gị, ka ọ gharazi inwe nke ga na-eje na-arise na-asị na ihe emerie na-erikwa arịrị na ngwuru a mejọrọ ya na nwoke ahụ ebe na ngwuru a ma na nke ahịa eme ma ọ na akụnụba ahịa abịa. Ihe ayọtụ ụmụ mmụọ niile anwa mgbe ayọtụziri ha ihe mnwa wee zara na-eme mgbasị afọ echukwa m ihe niile akpọzie m ha wa agwụ si ya biko na onye echukwakwa ha n'ọnụ ngwa chukwa anya gọzie dị n'ọnụ uwe ego ka anọ, maka na adịghị ka ibe na-agụ akwa achụba aja. Ihe aja ji karịa ọgwụ nna agwa ndị mmadụ na aja karịrị ọgwụ bụ na ihe aja na-eme dị too much. Na-achụ aja chụba aja. Ọ bụgo ori na ị nwere ihe a na-akpọ kama na o nwere mmekọta imekọtara ya previous earth life ma ọ wee mekọtara na agbụrụ gị, aja ka ị ga na-achụ. Ị na-achụ ha na aja ịfụ na aja ahụ ga na-eme na-amanya nọọsụ ya nwe ike ọ bụrụ ihe ọ na-amanya nọọsụ ya yes ọ na-amanya nọọsụ ya. Ọ bụgo ori nọ ahụfụ ngwuru a nwere ike ịta ahụfụ ya for 30 years ịfụ na enwere ike within 5 years ihe niile a ebie. Ọ bụrụ ihe aja ị mụrụ ihe bụ aja. Ọ bụrụ ịghọtara ihe bụ aja ịghọta na aja example ụmụ onye iyi emejọ ọ na-ewere gị iwe
mana o nwere ike onye ọsị na ya ekwerata anyị ejeriri kọtụ na o nwere ike ihe esi duru ọdịka mmadụ ndị jara ya dị na mma gụrụ nkwụ. O nwere ike ọ bụrụ nkwụ dị less than 10,000 ayọbụ ya yogide otu mgbe omegido aja ka a na-achụ mgbe ya yogide etu ọsị oke ngwa na ya ekpofuo ya efu ihe ahụ aka ahụ bụ ihe ya iri isi mmadụ ube ịmara. So ihe na-akọwara gị bụ na-achụ aja and etinye n'aka n'ikwafu ọbara, etinye n'aka n'imekwu mmụọ. Ịmara eziokwu ịnọkọtasị ka ị gbaa amasị megide mmadụ nwere uru ị nwetara ya. Agwa kịta ndị mmadụ na-akwafu ọbara na-egbu ihe niile ahụ chinaghị ana free na ya afụfụ ọtụtụ ndị mmadụ ka ya ata in their next life. Ị mara ndị gboo ma ife ndị gboo sịrị na o nwere ife oke ka m nwegoro ihe mere na Baịbụl. Jizọs ndị ụka ọbịa ka asị a na-egbu ya ndị gburu ya wee sị ka ọbara ya dị n'isi ana n'isi ụmụ ha. They know the consequence of blood. Ha gba na akwafu ha na ọbara na-aga-atarịrị ahụfụ ya omegodo nwere ọnwụ mgbajọ. Even ndị anwa na onwe ha na-eme ya makwa na nwere blood stika da nwere mana nke ihe generation a na-eme ndị gboo maka na ọ na-awakwafu ọbara agba ọsọ ọchụ maka na ama na mkpochi ya adịrị isi mana kịta aziwo anaghị mgbe anaghị agbu mmadụ enyi ha ọ na-akwụsị ihe niile akwụkwọ afọ ya atagbo nke na-abịa n'ihu. Ndị gboo emere etu a mpụ a na-eme maka ndị mmadụ asị na ngwụrụ na nwere ihe ndị gboo mere ndị ahụ sent ka m na-agwa gị na ọ bụrụ na akọmpewe ihe anyị nwa na-eme kịta ma na ndị ahụ sent ka ahụ. So ihe na-achọ ịkụwalụ gị bụ ijezi na-akpọtọ ndị ichie medo ihe dị na ngwurube nna gị imedoghị anya ya create a time akwụwagoro ngụ 2 things. Ihe nkụwalụ 1 create a time for your spiritual exercise mgbe gị na mmụọ ji akpa nkata ka mmụọ nye gị vision onwe biznes ihe eme mmụọ ya asị gị biznes ihe eme ngwachi na nke ị na-emepe ya na nka ọ mmụọ ya emekwu gị biznes ọ bụla ị na-eme ọ bụrụ na ị nọrọ n'ebe ị kwesịrị ịnọ mmụọ ya abịakwute sị gị na weda ya na-alụ mba gapụ weda ngwa gị na-emebe nka oke ma ọ bụ na ị na-alụ weda ngwa alụzi na akịsọ gada ngwa lụọ kwuo ma dọ ọ mmụọ ga na-enye gị ya ịmara ọ mmụọ ga na-enye gị new tactics more create more things mmụọ ga na-enye gị more vision more direction. Enwere ike isi na nke ị na-emebe ya na nka ma ọ chi na nke ị na-eme upgrade mana ọ bụrụ na mmụọ adara enye gị ya eme ọ na-ịtọ na ebe ịtọ ịmara. So ihe ọ pụtara bụ na for you to be successful you must look jugoro mmụọ ihe ọ chọrọ ka ị bụrụ 1 2 idebe aka na-eme ihe dị mma. Ọ bụrụ na ọnọdụ ọ dịrọ mma taa nke bụ eziokwu na ezi omume ị mere taa will determine your future. Things must change and obi echenjikwana gị ma ọ bụrụ na n'ibido ọfụ ọma eme overnight ibido ọfụ ndị ma nwere ike ịmụkwa ha mụọ mana ihe ka mkpa na mmụọ bụ consistency na-eme ya steady. O nwere ebe mmụọ ga-enelu anya n'ebe ị nọ ka ọ sị na onye a na okwere kwesị ike dị afọ ka emerie ihe before mmechie. O nwere akụkọ akọ na akwụkwọ ndị ụka ọbịa a sị na o nwere nnukwu onye ọkaikpe ọ dị atụ mmadụ egwu nwa woman nwaanyị ajadu wee je na-ayọ edo ka onye bepụta ya o wee sị nwaanyị na nwere ego ya akwụ ụmụ nwaanyị wee kwechiri every morning odio na gate bịa every morning odio na gate bịa nwokịta onye ọkaikpe wee sị na ọgwụgwọ na ejiri okpere nwaanyị ikpe na nwaanyị a gara eji stọp ya o wee si oke wee kpepụta nwaanyị ya. Etu a ka ọ dị gị na mmụọ every time wee time for gị na ha every time o nwere mgbe ịbụta ha sị ha nwoke a ka anyị meziere ihe ọ na-ayọ onye ahụ dị secret. O nwere ihe ọbụla onye ọbụla na-asị gị ka e gwọọrụ gị oke ikpe ma ọ ka o mere gị nke a na-erisivu gị maka na ọjọọ sị nwa mgbe nta and ọgwụ na-ebu ebu onwe oge ọ ya eburuo ihe ọ ya anazighị nwanne ọ bụrụ ịma na ọ ka dị gị egwu. So ihe na-achịkọwa bụ ọ bụrụ na ị laikiri ihe a anyị kụziri ị chọọ ajụjụ ọbụla ị nwere ike ịjụ sendịalụ m meseji na WhatsApp Ogbuefi na meseji na WhatsApp 08057837672. Ọ bụrụ na ị chọrọ ka ị nweta nna nkụzi n'ọdịnala n'oge awa nke eziokwu na YouTube jee na Ogbuefi EZE-ANA Ugochi tubelu ahụ iji nweta na YouTube. Ọ bụrụ na Facebook jee chọọ Ugochi tubelu oraifite ị na-erecha vidiyo atụsarịa ndị a dị ụlọ daalụnụ.